ụmụ akwụkwọ ndewonu, mgbede ọma. Kedu otu unu mere? Kedu maka ụlọ akwụkwọ nke taa? Eji m aka na unu gụrụ nke ọma. Anyị abịakwala ọzọ n'ama mmụgharị anyị nke ndị JS2. Wepụta nootu gị, sape ebe onye nkụzi gị kụziri gị ọnụọgụgụ. N'ọnụọgụgụ ka anyị nọ. Anyị kwụsịrị n'ọnụọgụgụ ego. Chetakwa na anyị sị na ọnụọgụgụ bụ ole ihe ọbụla ekere eke n'ụwa a mere gịnị dị. N'ọnụọgụgụ ego ka anyị mere gịnị ka anyị kwụsịrị. Ugbu a ka anyị gakwa n'ihu ịkpọpụta ụfọdụ ọnụọgụgụ na bekee, anyị akpọkwanụ ihe a na-akpọ ya n'Igbo, ka ọ ga-abụ dịka gị bụ nwa akwụkwọ a na-akụziri asụsụ na omenala Igbo. O nwere otu mmadụ si hụ gị jụgo gịnị ka a na-akpọ ego dị ụta, gị mara ihe ga-asa ya. Na-egekwa ntị ka anyị na-aga n'iru. 1.5 kobo, 1/2 kobo na bekee pụtara gịnị? Afụ n'Igbo. N'Igbo ọ pụtara gịnị? Afụ. Na bekee ọ bụ gịnị? 1.5 kobo. 1/4 kobo, 1/4 kobo, 1/4 kobo bekee. Igbo ya bụrụ gịnị? Anịnị. O doro m anya na onye nkụzi kwuru ihe ndị a. Anịnị. 1 kobo, 1 kobo. 2 kobo, kobo abụọ. 3 kobo, kobo atọ. 4 kobo, kobo anọ. 5 kobo, kobo ise. 6 kobo, kobo isii. 7 kobo, kobo asaa. 8 kobo, kobo asatọ. 9 kobo, kobo itoolu. 10 kobo, kobo iri. 20 kobo, kobo iri abụọ. 30 kobo, kobo iri atọ. 40 kobo, kobo iri anọ. 50 kobo, kobo iri ise. 60 kobo, kobo iri isii. 70 kobo, kobo iri asaa. 80 kobo, kobo iri asatọ. 90 kobo, kobo iri itoolu. Anyị bịa nwee 1 kobo, 1 naira. 1 naira, 1 naira. 2 naira, naira abụọ. 3 naira, naira atọ. 4 naira, naira anọ. 5 naira, naira ise. 6 naira, naira isii. 7 naira, naira asaa. 8 naira, naira asatọ. 9 naira, naira iri. 10 naira, naira 9 naira, naira itoolu. 10 naira, naira iri. 20 naira, naira iri abụọ. 30 naira, naira iri atọ. 40 naira, naira iri anọ. 50 naira, naira iri ise. Gagide o ruo na 100 naira bụ gịnị? Otu narị naira. Otu narị naira. 200 bụrụ gịnị? Narị naira abụọ. 300 narị naira atọ. 500 narị naira ise. 700 anyị na-amafe ya amafe. Narị naira isii. Anyị abịa rụzie 1000 naira. Kedu onye ga-agwa m ihe? Ọ nọ na nootu gị. 1000 naira ya bụrụ gịnị? 1,000 naira. 1,000 naira. 2000 bụrụ gịnị? 1,000 naira abụọ. 1,000 naira abụọ. 5000 bụrụ gịnị? 1,000 naira ise. Na-agazi otu ahụ ruo mgbe ị ga-eru na nde. Otu ahụ nke anyị si agụ gịnị? Ọnụọgụgụ ego. Ugbu a o nwere ọkwa m chọrọ ịma. Ọkwa anyị mana na wiiki a bụ gịnị? Wiiki ise nke temụ nke atọ. Eruo na wiiki ọzọ na-abịa abịa bụ gịnị? Wiiki isii. A ga-ebido ule nta nke a na-akpọ midterm test. Anyị ga-akwụsịtụgodi ịmụgharị ihe ndị a mụrụ na temụ nke mbụ. Anyị amụgharịa ihe niile onye nkụzi gị na-akụzi kemgbe ebidoro temụ nke atọ site na wiiki na izu ụka nke mbụ
rute na izuụka nke ise agaghị agwụ mkpụrụ ụbọchị ole na ole. Ebe ahụ nke anyị ga-abịa bido mụgharịwa. Anyị ga-amụgharị ha otu mgbe, otu ụbọchị. Ihe niile ahụ onye nkụzi kwuru anyị ga-amụgharị ya. O nwere nwa akwụkwọ ọzọ ịma, gwa ya maka ọkwa. Bịanye aka ebe ị kwesịrị ịbịanye aka, sonyere anyị, kwuo okwu ebe ị kwesịrị ikwu okwu, bịanye aka na ebe otubo ịhụnanya nke ndị bekee na-asị gịnị, like, share, subscribe and comment. Ka ọ dị n'izu ụka ọzọ ka m bụkwa onye nkụzi ahụ na-enyere gị aka ka ọmụmụ na asụsụ Igbo a na-akụziri gị n'ụlọ akwụkwọ na-aga were were. Ndewo.